ndị kwuru okwu n'ọgbakọ NUJ nakwazi ndị Civil Society Organization na ọgbakọ pụrụ iche achịkọbara kwune ga-ejikọta aka ọnụ sonyere otu dị iche iche maka ọdịmma nke obodo anyị. Ndị kwuru okwu anọ bụ ndị si na Nigeria Labour Congress NLC, CSO, ndị so n'otu ASU, ndị nta akụkọ, National Orientation Agency na ndị ụlọ ọrụ INEC na ndị ọzọ gasị kwe na Igbo ọkụ pụtara anyị akụkọ. Ọgbakọ ahụ nke mere n'isi ụlọ ọrụ otu NUJ dị n'Ọka nyere ndị bịara ya ohere ịtụgharị uche n'ụzọ ha ga-esi mee ka obodo dị mma. N'okwu ya, onye isi oche ọgbakọ ahụ bụ Comrade Anthony Ugozo kwuru na ọgbakọ ahụ bụ mbụ a na-eme ya bịara n'oge onye ọbụla na-enwe agụụ pụrụ iche maka ezi mgbanwe n'ala Naijiria, ma kwukwa na ọ bụ site n'ebe ndị nta akụkọ nọ ka ndị mmadụ ji amata ihe na-eme na gburugburu ha. Onye isi oche otu NUJ na Anambra Steeti, Dọkịta Odogwu Emeka Odogwu kwuru na onye ọbụla na-emezi ihe adịghị atụ egwu ndị nta akụkọ, ma kwukwa na onye nta akụkọ ọbụla zụrụ nke ọma adịghị atụ asị n'ịgbasa ozi ya. Dr. Odogwu kwukwara na ndị nta akụkọ, ndị ọlụ na ndị otu CSOs dị mkpa ka ha jikọọ aka ọnụ ịhụ na ihe na-aga nke ọma n'obodo. Onye nkụzi pụrụ iche n'ọgbakọ ahụ bụ Dr. Peter Okoye kelere ndị nta akụkọ n'ọlụ ọma ha na-arụ ma gbarụkwa ihu maka ndị na-adịghị arụsi ọrụ nta akụkọ otu o kwesịrị. N'okwu ekele ya, onye isi oche NUJ Labour Relations Committee bụ Comrade Abuchi Onwumelu kọwapụtara obi ụtọ ya n'ọgbakọ ahụ nke ọ bụ otu NUJ Labour Committee na Dozie Nwankwo Foundation gbakọrọ aka wee mee ya. Queen Anịgba Ọgụ, akụkọ ụwa ABS.